Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka ikpe Ekehit and onye eze Jizọs. Unu mana ọnya bụ 18th of July 2025 ka onye eze Jizọs na-akwa ọkụkọ kwesịkwana ije na Magistrate Court nke dịkwanụ n'Awka, Anambra steeti ka eje kpee efe ikpe maka na last fajere unu ikpe unu mana ekpegho nya bụ ikpe maka na ndị unu ikpe kwubiri na aya dị ekpezi ikpe mmadụ ite anụnwa otu mbọsị like akwa ọkụkọ Ekehit onye eze Jizọs na feta aya dị abịakọsizi n'ụlọ ikpe ofu mbọsị na aya ekewasizi ikpe fe ekewasị na mmadụ na-abụ ya abịa on 18th of July 2025 bụkwa na Ekehit and onye eze Jizọs na nke akwa ọkụkọ tiwara akị ya adịkwanụ na ending ọnya ka onye ọbụla nọzikwana nya bụ 18th of July 2025 wee na-echekwanụ ka onye eze Jizọs na Ekehit ka fa bịakwanụ n'ụlọ ikpe ka ekpe efe ikpe ka amalụkwanụ ife eji amafe ikpe marụ na ya hapụfa malụkwanụ na ya atụfa nga. Onye ka anyị nọ n'ihu akwụkwọ wee na-enegharị anya wee na-awagharị ebe niile anyị si wee na-eweta nya bụ ozi wee na-ewetara unu. Anyị anụ ọdụ chakam, anyị anụ ọdụ ka mmiri zoro, anyị anụ ọdụ ka anwụ wara. Onye ọbụla na-asị kedụzi ife na-eme, ọ na-abụ na ndị gọọmenti echetazi n'ọtata ka onye eze Jizọs na Ekehit nwekwanụrụ ikpe n'ụlọ ikpe. Ọnya ka anyị mechazielu wee na-anụ ozi na gọvanọ na-achị Anambra steeti, gọvanọ Chukwuma Soludo Nwamgbafọ na onyekwanụ public holidays na Anambra steeti. Unu mana oge a eji wee dọ ndọrọ ọchịchị na nya bụ ife erubego n'oji nyaahụ wee nye public holidays ka ndị enwekwanụ kaadị faji atụ vootu ka faje ebe a na-eme nya bụ kaadị wee jemekwanụ nke fa ka ị ghara ịsịkwanụ na nya bụ ịtụ vootu dalụ na mberede na inwekwanụ kaadị a ya eji wee tụ vootu maọbụ ka ị ghara isi na maka na ị na-alụ ọrụ oyibo maọbụ na ị na-azụ afịa na onye akpatakwanụ na ije home kaadị a ya eji wee tụ nya bụ vootu maọbụ na ị na-ekuzi nkụzi n'ọnya ka o ji were nya bụkwanụ 18th of July wee nye public holidays ka ndị enweghị kaadị ka onye ọbụla jee ebe a na-eme voters kaadị jekwanụ mee nke ya na oge a ya ejikwa wee mee elekshọn na oge a ya eji wee tụ nya bụ vootu a na-ekwu maka ya na nya bụ ife erubegokwa na ọnọrọgbagokwa n'ọbụ ọkpa na onye akpatarụ na onye eze Jizọs na Ekehit ejezikwanụ ikpe n'ụlọ ikpe maka na ndị ya ekpefe ikpe fa anọkwanụ holidays fa ya ejekwanụ mee kaadị nke fa ka fa wee vootu kwa n'onye fa chọrọ ya bụkwanụ gọvanọ nke ya achịkwa na Anambra steeti na ka o si wee gbatakwuru kịta na enwekwa ebe edere nọọ mbọsị dị etu a ka a ya ekpezikwanụ nya bụ ikpe maọbụ na-akagharịzi nya bụ ikpe mbọsị dị etu a. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ ọ na-abụzi nọọ mbọsị agha ya ekpekwanụ nke akwa ọkụkọ tiwara akị na-enweziri ike ntu anụnwa ekpegho nke Ekehit na onye eze Jizọs 18th of July na-enweziri ike ebukọtazi afọ ịtọ ọnụ mbọsị agha ekpe nke akwa ọkụkọ tiwara akị maọbụ na-enweziri ike mbọsị agha ekpe nke akwa ọkụkọ tiwara akị emezie announcement na nke Ekehit na onye eze Jizọs nwezikwana ike ibukwanụ mbọsị dị etu a maọbụ na-enwere ike bifo mbọsị agha na-eru ewepụtazie n'ihu akwụkwọ na onye eze Jizọs na Ekehit nwekwanụrụ ike ijezi nya bụ ikpe mbọsị dị etu a. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị o kedu ka ndị ndọrọndọrọ ọchịchị ya esi wee chetazi na fa tinyere ndị mmadụ n'ime ụlọ nga na ebe fadu bizi wee nwụrụ ọkụkọ n'aka, nwụrụ ewu, nwụrụ ọbagwu, nwụrụ ụsụ, nwụrụ eke na agwọ wee na-agagharị na-achọ ndị ya atịrịfa na vootu ifefukwara kọmentị ka m goro unu ebe ndị nke a nọ wee na-asị na fafụrụ ndị ndọrọndọrọ ọchịchị ndị nke debere ọkụkọ n'ala wee were aiza wee were oke akpa wee were ife ma onye ike wee na-apịa ọkọ ka fa pịagbuo nọ ntu a ka a ya esi wee tụnyelụ fanwa na atụnyezielụ fanwa fe were aiza na oke akpa na-apịafa chezozie na fa abụ mmadụ na-enezife anya asịkwana na fa bụkwa na ọkụkọ. Ọgwụ ifefụ na kọmentị ka m na-agụ anọkwọnụ m ebe ọ nọ wee mee ebe ofu onye nọ na kọmentị wee na-asị atụnyere Okeke atụnyere Okafọ n'ofu ọchịchị ahụ ka fa na-achị na enwedịrị ife dị iche na ọchịchị fa na-achị n'oke Okeke si wee chị ka Okafọ sikwa wee chị na onwedị nke achịrị atị na ọkụ duzi stedi na enwedị nke achịrị atị na mmiri duzi stedi na enwedịrị nke achịrị atị na ife niile ebuzi fri na ụmụ akwụkwọ na-agụ fri na ndị agadi nwoke na agadi nwaanyị na-akwụfụ ụgwọ ọnwa maọbụ na ndị ọlụsị ndị agha aganwu ije ndị kpuru isi maọbụ na-akwụzịfụ ụgwọ ọnwa na gọọmenti na-akwụfụ ụgwọ ọnwa na ọchịchị ife abụso ofu ife ka fa na-achị na onye rigoro okporo ụzọ na ụzọ nke a na-arụsịkwa ya arụsị ya etoye a na-arụ ụzọ wezi ka m wetakwara unu n'ọgwụ ifefo na kọmentị o anọkwanụ m ebe ọ nọ wee mee maka ndị na-echekwanụ na onye eze Jizọs ya pụta ka ọ bịa saa afọ ochu unu afụgonu na nya bụ ikpe na-ekpeghọzie aka na-asa ochu worldwide who you follow matter who you matter follow. Anyị gada esiri mensi a na-esiri anyị maka ndị na-echekwanụ ka Ekehit pụta ka ọ gwọọ ọlụfụ ọgwụ na 4 days na nya bụ ọgwụ ya ele
unu afụgokwanụ na ya bụ ikpe na ekpeghọzie na ọnya nwa bụ dị only dibịa ya bụ ọgwụ ọrụ gị ọgwụ 4 days ya bụ ọgwụ ele. Ọ bụrụ na ya bụ ọgwụ eleghị 4 days ị bịa narụkwa ya egie na ọnya nwa bụ eke hit na-ekwu ya bụ ife nkata ọgwụ iyi ka iyi udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a alụsịa gị ọrụ chukwu allegedly anọkwanụ m ebe ọ nọ wee mee ọkwa ife nnote ka m wetara unu ekenekwanụ m unu udochianụ.